Ji bụ nri akasị akwanyere ugwu n'ala Igbo site n'aka ndị Igbo. Ọ bụ ya mere eji emerube ma na-akwanyere ya ugwu. N'otu aka ahụ, Igwe Umueri, Igwe Sir Bennett Emeka nakwa ndị Umueri Royal Cabinet tinyere Umueri General Assembly nakwa obodo Umueri n'izugbe bụ ndị Okebo Kingdom dị na Council ime obodo Anambra East nke steeti a ji wee merube mmiri ji ọfụ nke afọ 2023 n'ụzọ pụrụ iche. Njideka Okoye bụ onye ọrụ anyị n'oge ahụ wee letara anyị akụkọ n'ozuzu oke. Iwaji Umueri nke afọ a nke merubere n'obi Igwe Okebo nke abụọ bụ nnọọ pụrụ iche n'ihi na ụfọdụ ndị enyi Umueri na ndị mepụtagoro ihe a hụrụ anya maka mmepe obodo na ịzụlite mmadụ na Anambra steeti bụ ndị echiri echichi, ndị eji okwu ha agba izu n'ikem si na nkuku dị iche iche nke gụnyere ndị eze ọdịnala nke obodo dị iche iche, ndị mmepụta ngwaahịa na otu dị iche iche, ụmụada, ndị duru, ndị ntorobịa, ndị ogbe, ụmụnna, ezinụlọ na ọtụtụ ndị ọzọ bụ nnọọ ndị bịara ya na ndị enyi ha wee nyegara Igwe Okebo onyinye dị iche iche. Igwe Okebo mgbe ọ na-awa ọjị ka o kpere ekpere ka enwee udo tọrọ atọ n'Umueri nke ga-eweta agamniru na mmepe. Ọ kọwara na emume iri ji Umueri bụ n'ebe ha na-anọ kelee Chineke maka ime ka ihe a kụrụ n'ubi mee nke ọma nakwa ihe ọma dị iche iche o wetara ha na Umueri. N'afọ a, eze ọdịnala Umueri a toro aka na-achị steeti a, Gọvanọ Chukwuma Soludo, n'ihi mmepe dị iche iche o wetagoro na Anambra steeti, karịsịa ịgụ akwụkwọ n'efu nke o nyere ndị ụlọ akwụkwọ prima nakwa ndị sekọndịrị malitere na JSS 1 wee ruo na JSS 3. O kenere Chineke maka udo nke dịzi n'etiti Umueri na ndị agbata obi ha, karịsịa Aguleri, ma kọwaa na ha na-enwezi nnọọ mmekọrịta na ịhụnanya nwanne na nwanne. Onye kọmishọna na-ahụ maka ụmụ nwanyị, Oriakụ Ifi Obinabọ, nakwa onye ogbo ya na-ahụ maka mmụta, Prọfesọ Ngozi Chumude, nke onye Senior Education Officer n'otu ọcha zone nọchitere anya ya, Maazị Charles Odife, kọwara na ịwaji Umueri na abụba nnọọ ọpụrụ iche n'ihi ụdịdị mmadụ Igwe Emeka bụ, ma kọwakwa na ịwaji ha na-egosipụta ọdịnala ndị Igbo, ma yọkwa ụmụ nwanyị ka ha na-adọnye ukwu n'ịkwalite omenala Igbo. Ụfọdụ ndị kabinet Igwe, High Chief Egbuna Okechi, Chief Sunday Luemono, nakwa onye isi oche ịwaji 2023 Umueri, Chief Eugene Aghebe, kọwara na ji bụ nnọọ otu n'ọkpụrụkpụ ihe nkọpụta ejiri mara ha. Ya bụ mmemme bụ nke ejiri ụka wee malite, ebe ịgba egwu ọdịnala dị iche iche, eti mmanwụ, ịgba mgba na ọtụtụ ihe ndị ọzọ site na Umueri. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.